Hello and welcome to another lesson from LearnIgboNow.com. My name is Yvonne Choma Mbanefo and I'm going to be your teacher. Today we're going to learn some new words with our bite-sized two-sentence stories. Ndewo, nnọọ n'ihe mmụta ọzọ si LearnIgboNow.com. Aha m bụ Yvonne Choma Mbanefo, onye nkuzi gị ugbu a. Taa, anyị ga-eji obere akụkọ ahịrịokwu abụọ were mụta mkpụrụokwu ọhụụ. Today's story is Nkita na Mmanya, dog and drink. The words we're going to learn today are Nkita, dog, enyo anya ojii, sunglasses. I'll repeat that again. Enyo anya ojii, Mmanya, drink. Now for the story. Nkita bụ enyo anya ojii. Nkita bụ enyo anya ojii na-amị mmanya. Gịnị ka nkịta bụ? Nkịta bụ enyo anya ojii. Gịnị ka nkịta na-amị? Nkịta na-amị mmanya. Nkịta a na-amị mmiri? Mba. Nkịta a na-amị mmanya? Ee. Nkịta okpu okpu? Mba. Nkịta okpu mmanya? Mba. Nkịta a na-amị enyo anya ojii? Mba. We're going to look at the two-story sentence we have used in today's lesson again. Nkịta bụ enyo anya ojii na-amị mmanya. And the words we've learned today are Nkita, dog, enyo anya ojii, sunglasses, mmanya, drink. That's all for today. Nkita na mmanya, dog and drink. My name is Yvonne Mbanefo and this has been another one of my bite-sized Igbo lessons. Aha m bụ Yvonne Mbanefo. Nke a bụ ọzọ n'ihe mmụta nkenke asụsụ Igbo m na-ewetara gị. For more lessons, visit LearnIgboNow.com. Ka o mesịa, see you soon. LearnIgboNow.com, getting you to speak and write Igbo fast. Ndị Igbo genti, ewo Igbo amaka. Listen, I want you to know, anywhere you are, you have to represent your culture. Whether big or small, you're young or old, you have to learn how to read and speak. So Ndị Igbo